On this beautiful day, I was cutting my fish jejely, like jejely. I have stopped eating. I've tried to stop eating carbohydrates. Seriously, guys, it's not easy. Protein, as good as protein is, we still get very lazy to take in protein. But everybody needs protein every day. So, nje watakwa azumo, bechicha hancha nini, wee kọtụchaa ya. Mgbe m kọtụchara azụ m niile, m wee were ya wee sachaa ya wee tinye ya na oven. Mgbe m tichaziri ya na oven, m wee werezie azụ a niile wee tinye n'ime ọkụ n'ọnụ wee hụ na afụgoni ka m si wee mechaa ya na tinyechaa ya spice ga-eme ya ka ọ tọọ ụtọ. Wee were ya wee tinye ya ka m wee mịkpọchaa ya mmịkpọchazie ya ka ndosie ya na-ewere ofu ofu wee na-ata ata ma agụụ gụọ m. Ya bụ na eji m eme ihe a na-akpọ snacks. Agụụ gụọ gị jee wechara ofu wee taa. Iwechara ofu wee taa yerọ m ya eye maka na ihe ya eye ma na ihe ahụ iji maka akwado ya bụ ka iluzuo weight na ọma wọkụzi. So ya mee m ji wee tinye ya n'ime oven ka m wee mịfụta mmanụ nke dị n'ime ya dị. Mmefụtachaza mmanụ nke dị n'ime ya dị m wee tazie azụ n'onwe. So ya ka m tinyeziri n'ọkụ kịta wee na-echezi ka ọ mechachacha ka m bido wee tabasịa ya na aghọtaghị ife m na-akọwatara unu ebe ọ bụ na ị ghọtara ịgwa m na comment.